The video post yesterday, ebe nkọwala onubumunem ndị Igbo ife a Russian man gwalamo maka the civilization bidolo in Africa, the creation of Christianity and Indisiana, and the reason behind the creation, the reason eji nwaga Biafra. Ichi mamo about ife nehu ga video post yesterday. This is the part 2, the continuation of that very video. If a Russian man balamo maka Africa, that na civilization started in Africa. Now pay attention as I continue in part 2. This Russian man kwalam semo that na before the First World War, which was on July 1914, na ndị ọcha niile adịla eri anụ esiri esi. Na before the First World War, na ndị ọcha Europe and America amala ife bụ iri anụ esiri esi before the war. Na anụ ezi, anụ nnama, anụ ọkụkọ, na fa na-eri ya raw, fa adịla esi ya esi, fa na-eri ya wute ọbara ya. Na ndị ọcha n'ụwa niile that time na-ebi ndụ ka ndị alien. Your pastors aga agwa gị ya. The only thing your reverend fathers and your pastors mabu ideceive gị, iji Bible na-asa gị isi na-ezighị oshi, fama ngwa gị eziokwu. Ọfa na-ebu arụmụ and lies. Nọ ndị ọcha nyere school that na our forefathers enwere ife fama. The man ekwu si ndị ọcha mara ife bụ isi anụ esi, both azụ, fa na-eri ya raw. N'oge awa ndị ọcha bịara to Africa iwetala anyị ụka, the missionaries, ọbịbịa ndị a to Africa ka fa si wee chọpụta the way ndị Africa si ebi ndụ. Na anyị na-esi anụ esi, na-eghe ya eghe, na anyị dị civilized, well exposed. No, from there ka fa si wee mara ife bụ irrespect ụmụ nwanyị. Na before that time, ndị ọcha mara ife bụ irrespect ụmụ nwanyị, na fa na-afụ ụmụ nwanyị as a people na-enwelo value. The arrival to Africa ka fa si mụta isi anụ isi and ịghe anụ eghe, wee mụta ife bụ irrespect ụmụ nwanyị. All because of our civilization mere ndị ọcha ji bata Africa to learn from us. And after learning, febukoro ife niile our fathers ji biri, the ancestral gift, ndị ọcha wezikọrọ everything. Bulu fancha gaa befa, keep in their museum. Ndị bụ onye isi ojii abazi ekwu gwaga kirie things fazukọlọ from your ancestors. The man gwara m simu that na before the First World War, na ndị ọcha na-eri anụ mmadụ. No, ndị ọcha bụ the real alien. No, ndị isi ojii mepe ndị ọcha anya, fa wee bido wee na-eme ka mmadụ. The man from Russia ekwu si n'oge ndị ọcha batara to Africa to enslave us with the Bible, that now our forefathers ma agụ mara ede even with no school found their ways fasi agwọ ọrịa through mgbọrọgwụ na mkpa akwụkwọ, and our ways I say treat ọrịa that time is much better than the way esi agwọ ọrịa now. Oge our fathers ji mgbọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ọrịa, ọnwa adịla ọdịwo ọdị now. Fa na-eji mgbọrọgwụ na mkpa akwụkwọ na-agwọ ọrịa ọbụla, fa adịla anwụ anyhow. Even all this cultism na-ewu today n'ime Africa, all of them, you know all their names. Ma cult ndị nka na-egbu mma a na-ebido from school or through iwu Igbo, ndị a na-eji mma ebe mmadụ ka na ebe anụ, ebe a na-anụ ọgụ. Our leader Maazị Nnamdi Kanu akọwachaghị ife ndị many years ago. Nọ ndị ọcha wetara anyị all of this, including witchcraft. Nọ ndị ọcha mere anyị introduced. But your reverend fathers like Mbaka deceive us in the name of Jesus. Aga agwa gị ife ndị a, the evil alụ ndị ọcha wetara to Africa. But ife people like Fada Mbaka ga-agwa gị bụ nọ ndị ọcha wetara gị civilization. I wonder how the people wetara gị cultism, witchcraft ga-esi bụrụ ndị wetara gị ife ọma. The people bịalụ gbusie your fathers and your mothers, zukọrọ their spiritualities, their glory, due to ọkịka, buru ya gaa to their country, welu ya mepe their country.
today fa na-alụ plane na-alụ ụgbọ mmiri but ndị isi ojii bụzọ ruo ife ndị a niile a fesizie ya gbuo fa many years ago. And your evil pastors, your clergymen and women are gawagifendia because they are doing the bidding of the colonial masters or for the people fana serve. Alosi ajomo fana serve in the name of Jesus. Lying to you to do the bidding of their masters. All famugos in this OG maka corruption. Our forefathers are malleable corruption. Amali before Joe, America and Britain, but the reason why they stole your civilization, your glory. Zukoria bunyagi Bible. Fe bunyagi Bible, to no around nyagi visa lottery. This was the genesis of visa lottery. Oge fane our people visa lottery. The meaning for visa lottery, book and give one soji bianofaka, develop their country. That was the reason for visa lottery. Kemgbe Igbo onye isi ojii nyere aka develop their country through visa lottery. Low today, more than 50 years ago, I can evoke visa lottery again. No more visa lottery because if they go develop all for their country through your civilization and your glory, your natural endowment in their country today. Padre basically beat their country. Before beat their country, it got suffer. These are the people with Telugu civilization. Ndi Igbo, think about all of this. And oburu ni fem na eme na masigi, to salami fo nyonya, make oga viral, udodro n'umu Igbo, agazieno.